Kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị na ọdịmma ha na Anambra steeti bụ Oriakụ Ifeobi na-abụ ekwugo na-eme nnyocha banyere ihe kpatara ọnwụ Ogochukwu Anene bụ onye Anambra bụ onye kwuru na ọ bụ di ya gburu ya bụ Maazị Wesịrị ụwa dị egwu n'ihi ọgba achịcha n'Enugu steeti. Kọmishọna mere ka mata nke oge nne nke nwaanyị a nwụrụ n'ụbụ Oriakụ Kọdịlị Anene bịara n'ụlọ ọrụ ya. Chidimma Ike anya ọnwụ pụtara anyị akụkọ. Ka ọ na-ekwupụta na ọ bụ di nwa ya gburu nwa ya, Oriakụ Anene kọwapụtakwara na nwa ya nwụrụ anwụ bụ Ogochukwu bụ onye nke di ya tigburu n'ihi na ọ tara achịcha bred o gotere ụmụaka ya. Ma mgbe a jụrụ ya ihe kpatara nke a, o were iwe wee bido tiwe ya ihe ma wekwara ugogbe na ihe ndị ọzọ gasị merụgasịa ya arụ. Oriakụ Anene gakwara n'iru kọwaa na ọ bụ ka ụbọchị ole ma ole gachara ka etichara nwa ya nwaanyị ihe ka e buru ya gaba na ụlọ ọgwụ Niger Foundation nke dị n'Enugu, ebe ndị dọkịta nọ ebe ahụ kwuru na-agba ọbara n'ime arụ. Ha kwukwara na ọbara ahụ nke ọ na-agba n'ime arụ bụ etime ihe etiri ya bụ nke kpatara ya, ma gwazikwa ha ka ha hụ na ha gara Teaching Hospital dị n'Enugu. O nwere mwute ka mgbe ihe ndị a niile na-eme na ya bụ di nwa ya nwaanyị ajụghịkwa ese. Mama onye ahụ nwụrụ anwụ kwukwara na ọ bụ eziokwu na ha emeela ihe nnyopụta ịchọpụta ihe kpatara ya bụ ọnwụ nwa ya, mana onye ọrụ uwe ojii na-ahụ maka okwu ahụ n'Enugu nọziri na-agwa ha ka ha lụzụọ maka ya. Ọ nọ n'otu aka ahụ kpọzie gọọmenti Anambra steeti ka ọ kpatara ha ọsọ enyemaka nye nwa ha ikpe nkwụmọtọ. Ka ọ na-ekwu okwu ozugbo ọ gechara ya bụ nwaanyị ntị ka onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị na Anambra steeti bụ Oriakụ Obi na-abụ kwuru na ebe ya bụ onye a na-ekwu maka ya bụ onye Anambra steeti na gọọmenti Anambra steeti agaghị agbachi nkịtị, kama na ha ga-agba mbọ ịhụ na ebidoro nnyocha ịchọpụta ihe kpatara ya bụ ọnwụ ma hụkwa na emesịrị ya bụ nnyocha n'oge adịghị anya. O kwukwazịrị na steeti Anambra na steeti Enugu ga-ejikọ aka ọnụ ime ya bụ nchọpụta iji nye ya bụ nwaada ikpe nkwụmọtọ. Oriakụ Obi na-abụ nọziri n'otu aka ahụ yọọ ụmụ nwaanyị ndị nọ n'alụmdi na nwunye a na-eti ihe ka ha gbaa mbọ hụ na ha na-ekwupụ okwu ma chọọ enyemaka kama ịnọ na ya bụ alụmdi na nwunye maka ihe ndị mmadụ ga-ekwu. Cheta na e nwere ihe onyonyo nke gbara n'igwe ọgbara ọhụrụ nke a nọ na-ekwu na otu Ogochukwu Anene nke eji Adaọka mara bụ nke di ya tigburu. Site n'Ọka, abụ m Chidimma Ike anya ọnwụ, akụkọ ụwa ABS.